Don't forget, na ife a na-eme between Blord kịta na Verydarkman, o nwere ife nchọ ịkọwara gị ebe a. Remember na Verydarkman bịara na business Blord. Do you understand me? Ọ bịa na phone business nke a bụ ihe furu Blord ezigbo ụfụ. Imagine phone Verydarkman bunata na-ele 200 and something. Why na Blord bunata the same phone na-ekwu na 400 and something Verydarkman wee tinye aka na ya wee pesasịa ya. Imagine go ego na Blord carry generate na that phone. Just no go down na do the mass. You got to go Verydarkman or pesa that business. How about car? Verydarkman manually aka pesa that business. Kede maka app ya na B point. Kede bono today. Verydarkman reach out to him because of customer care issue. He failed to respond before Verydarkman will be drag here. Unfortunately, app aketa na only FGM for now. Na kedu ife Blord mee? Blord no one place na ka create. Kedu ife ọ ga-eme? Do you understand me? To fight back. You got to go and nwetekwa some resources because of no lose a lot from Verydarkman. You might Blord as a smart guy, because you can never take that away from him. Akwi for na social media, ụmụle ndị mma agba their game, and Blord so na one of them. Do you understand? Na kedu ife o mee? Or monitor go, that na latter but just a name. Do you understand me? And the Verydarkman agababela na angle of tech. Do you understand? As a Blord etu ọ nọkịta ọma ihe gbasara software engineering. If you don't know, a developer, an app developer. Do you understand me? On ihe anyanwa kpatara ihe a ji kịta wee fevia very well. Kedu ife o mee? Because he je na Play Store, he get na Google. A lot of company na azarate. A lot of app bụ alate. Do you understand? But na abịa na Nigeria mụ na gana abụọ all Verydarkman bụ ihe bupụtara that name latel ọ na-afịọ. Even though na ụmụgokwe ndị register that latel ọ ya wụpụta ebe a na-akọwara ka ịghọta. Na Verydarkman na-use latel nwere ike o register go there like nke unu na-afụ kịta asị na o register since 2024. Do you understand? Nwere ike ọ bụrụ ife social media. Then Blord gaa na side nke o register ya as a tech. Do you understand me? Now, kedu ife Blord mee? Blord now use that name because someone now use that name afọ we develop an app on the Play Store ụgwọ upload oye dị kwụọ kedafia ndị kedafia bụ App Store ụgwọ tinyeli ya the thing there. Ndị mmadụ ga react. Ịghọtago? Ọ ife a bụ ife na-eme kịta. So ife a ka iji push that app. Ife na-akọwa ihe a ka i wee ghọta the kind